ihe na-eme kịta ọmarọ anya mana ọ bụ n'oge nke ha ọ maka onye isi wee ịma na kịta mgbe nke ha na-eyuzi ihe a na-akpọ turntable ya nke ogologo a nke ihe disk ya na-acha black buru ibu ya etinye ya ọ na-aga mana kịta ihe a na-eyuzi kịta ụmụ ihe MP4 ife niile agago digital ka isi so mgbe ahụ nsogbu bụkarị nsogbu bụ otu ị ga-esi wee mee egwu gị ka gbasaa ya ka ndị mmadụ ọ ghara ịbụ na ndị ọyị gị ka ọ hapụ ịbụ itisi egwu nye gị na gịgodo egwu ma ọ tọgbuo onwe ya ọ ga-asị gị na ọ maka ka ezigbo nka ndị nọ Lagos nọ Kano ndị nọ asa ndị nọ obodo dị iche iche ka kafa ga-esi wee nụ ya ya bụ nsogbu anyị mbịa nwebe mgbe a na-etopụta mana ị na-apụtakwa n'afọ ndị nọ n'ọrụ ị na-aghọta ihe a na-eme ọ dịrị ọzọ otu a kịta mana ọ ya bụ nsogbu nwe ka m na-etopụta nke bụ na elu sukwu egwu mgbe anyị na-ege ọ na-atọ gị egwu nke atọgbu onwe mana ọ bụ onye kwesịrị ịgwa gị sị gị na egwu a isi ihe agaghị ọ bụkwa na onye isi otu a ịghọta mana ị na-eje saịdị a tara ya kwa ka ị na-agakwa otu a onye ọbụla na-eti egwu nwee onye na-edu ya o nwezi mgbe ọ ga-abụ olu isi onwe gị abụ m ọga n'egwu amarago m ka egwu si aga n'ụzọ o si aga ndị egwu ga-ewepụta ma mgbe m ga-ewepụta nye m otu a Lionel Messi na-agba bọọlụ si Ronaldo o nwere kochi mana kochi ama agbanwu bọọlụ ka si Ronaldo mana kochi ya aga onwe ya uru miniti a agbazi n'oke ọsọ jiri nwayọ ka ume hapụ ego narị gị ụmụ ya ka ị na-enidikwa n'egwu ihe niile niile onye aga na-ahazikwalụ gị so mana abịa m na-eto mgbe ọbịa dịka akwụmsọ m emegidezie nwetakwa ndị enyemaka ndị otu m ga na onye a nwee nke ọ na-alụ onye nke a na-aga ịntanetị onye nke a na-ome m isi mma chịkọnata ọnụ egwu na mgbe mbụ mgbe agba ncheche onye bụ nsogbu nweta mana nkịta ọ dịrị ọzọ otu a ọ dị mma onye na-ege anyị ga-ama na ihe niile agbanwe ego na ọ bụrụzi ka ọ dị na mbụ nwoke na-atagodi bụzụbụzụ kịta na-afụgonye asị na nwoke na-atazi bụzụbụzụ kịta mana ọkwụkwọ otu ihe m chọrọ ka ikwu maka na ọtụtụ ndị ga-asị ọ pụtara ụwa bido tawa bụzụbụzụ ọ pụtakwa ụwa achọrọ m ka ịrụtụgodo aka ihe ndị megasịrị oge nọ n'ụlọ akwụkwọ iji na-enyere onwe gị aka maka na ụmụ ọtụtụ ndị nọ kịta n'iro na o nwere onye na-akwado ha n'egwu ha nọ na mahadum ọ na-adị ha ka ọmụ hapụ akwụkwọ m ba n'egwu ma ọ bụ m hapụ nke a mee nke ọzọ ma ọ bụ nke a aga m achọ ka egwegodi ndị a ma ọ bụ maka na mụọ bụ onye kịta ọ nwekwa ọtụtụ ihe ndị m megasịrị o nwere mgbe ị nọ na mahadum yiregasịa ihe nụ ma ọ bụ ndị gị na-anọ n'ime ụlọ maọbụ ndị gị na hostel ọ bụrụ na ị ma ka esi akwa akwa ka ịkwachiri ya were ya na-enyere oge aka ka ihe bụ ihe ndị a ị nwere ike ịrụtụgasị ofu maọbụ abụọ aka ka ị wee dụọ ndị nọ na-ekiri nkịta ndụmọdụ ka a iche na ihe niile bụ ịpụtara ụwa bido tawa bụzụbụzụ na amarakwa na ihe ha na-agabiga na-aga onwe gị ha na-ahụ kịta bụkwazi papa ya agabigakwa ya nna ahụ anyị nọ na TV ọtụtụ ndị na-ene n'anya ụmụ ụfọdụ ndị otu m kwa na-eto eto a na-amara ụfọdụ ha na-elu m nso ntelu m nso ngwakwa ihe ọ kwesịrị ime mana ụmụ ndị na-ebe dị iche iche na-enwenwuli ike ilu m nso mana nke onye ọbụla na-enene ya gee ntị oge m nọ na mahadum ọ fịalụ m alụ nna m esi m n'ogbe n'ezigbote ime ogbe wee dapụta nwere ife na-eme pakejin asa m moto nke a bụ ofu nke mụwa mekwara oge ịghọtago ife nrụ dị egwu ọtụtụ m na-agafe n'Enugu ọ nwere ụfọdụ ụlọ ọhịa bụ mfesị nlotesi esokwa m wee bịa ebe a wee bukwa kọnkriti wee bụ simenti ya agago ịgbafe ya ihe niile abụcha akụkọ ị ga-amagodo ebe uche gị ọ ga-enwegodo ife ị na-achụ iwenugodo oringo dịkwa mma o mana ị ga-achọtagodi ife debegodi ya n'akụkụ na mpempe ọnọdụ n'akụkụ ịchọtagodi nke nwoke ejibu nwoke mgbe ị kputere isi gị ịghọtago ị na-agbazi oringo ọ na-ada ihe were edemede debe n'akụkụ onye edemede bụ nsogbu na-enwegodi o so na nsogbu na-edebe ya n'akụkụ chụbagodi ya malụ chukwu gị chi ga-enwe ike na-edu gị na chi gị adị na mma gị na chi gị dị na mma ị nwere nsogbu ọtịfe na-akọwara gị na chi gị niile dị n'ezigbote mma nke ikwuru kịta na-abụ eziokwu maka na ọtụtụ ndị na-eme ha iche ma ọ bụ n'ike nke aka ha ji eme hapụ chukwu n'aka na-asị na ọbara na anyị ga-emenwe ya n'onwe anyị dịka o si wee kwu na anụgokwa ya maka na gị nwabụrụ ga na-eche kịta nọ dịka o si wee kwu na ọ na-atazi bụzụbụzụ Fanzi sakwara moto wee soro wee buo ihe wee rụgasị ụlọ
enwere ebe ị na-eje maka na o nwere ọtụtụ ihe ndị ị ka ga-anụ n'ọnụ ya nke ga-agbakwa gị ume ma nyere gị aka ka jee obere ezumike gị na-asị na onye na-agba egwu onye na-arụ ọrụ na-egwu egwuregwu ka jee obere ezumike ọ na-apụta ọ ka bụ na fanzin ma ọ bụ ewere ebe ị na-aga